Gọvanọ Chukwuma Soludo enyego akwụkwọ asambodo ịchọpụta mmadụ atọ bụ ndị eze ọdịnala nkwele ezunaka na oyi ihite na Orumba South nakwa Azia kansụl ime obodo Ihiala bụ ndị enweghị ndị eze ọdịnala. Gọvanọ nyere ya bụ asambodo n'ebe anyị na-anabata ndị ọbịa na ama ọbịa. Ndị eze ọdịnala ndị a arụpụta ka ndị be ha kwadolu kwanụ ndị ha chọrọ ka ọ bụrụ ndị ga-anọchite anya ha n'ihi na ha enweghị eze ọdịnala ogologo oge. Ka anyị sonyekwara Ejike Abana ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Ejike. A gụnyere Igwe Obiora Anachuna nke nkwele ezunaka, Igwe Timothy Oforunwa nke Ihite nakwa Igwe Francis Chikezie nke Azia. Dịka iwu gọọmenti si dị nakwa nke obodo ahụ dịgasị iche iche, Gọvanọ Soludo yọrọ ha ka ha na-arụ ọrụ dịka ndị obodo ha siri wee rụpụta ha ka ha chiva obodo ha ma rụọ ọrụ ga na-emetụta ndụ ndị mmadụ. Na mbụ n'okwu ya ka kọmishọna na-afụ maka okpuru ọchịchị nakwa echichi bụ Maazị Tony Collins nwa bụ nwanne mere ka amata na arọpụtara ndị eze ọdịnala ahụ site n'ụzọ nke enyochara nke ọma. N'ozi ekele ya ka Igwe Anachuna n'aha ndị igwe ndị ọzọ kelere gọọmenti steeti a maka inye ha ike bụ nke mere ka ọkwa ha bụrụ nke kwụ chimchim.